ya kampụ ebe ndị kidnapụrụ na-anọ. Ọ moto da agaghị kidnapụrụ ụnyaahụ n'Ọba ka anyị tresịrị wee bịa ebe a na-anwụchi ndị anyị. ọnụ egbe ka asị gị ndị udo ga-achị mmadụ ndị udo ga-achị wee bịa ọnụ egbe ka asịrị gị ya ndị udo ga-achị eduputere ka ha jee chụọ ndị kidnapa nọ n'ime ọfịa chụọ taatụ bịaziri ọbụla ndị keke ka ha na-achụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara site n'obodo Uli, bụ ebe ndị ọrụ nchekwa steeti Anambra bụ ndị Operation Udogachi na ndị soja wakporo otu ebe ha kọwara dịka ọta mmiri Uli. Dịka ha siri kwuo, ha sị na ọ bụ ebe ahụ ka ndị ntọ na-edebe ndị ha na-atọta ma na-anapụ ezinụlọ ha ego. Ma ụfọdụ ihe ndị ahụ kwara na ya bụ ihe onyonyo ha na-adọpụtacha wee na-awụ n'ala a ga-agba ọkụ bụ akwa dịcha ka ụdị akwa ahụ a na-ekenyecha na okwu mmụọ ma ọkwanụ ebe dịka ụlọ nwa dibịa. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa na ọta mmiri Uli nke nọ n'ime okpuru ọchịchị Ihiala na steeti Anambra. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya, ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko metụkwara m obere ndidi ma ntịntị oge ka m nwekwara ohere a wee chetara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Ọmarịcha akwụkwọ nnọrọ ala ma chebe echiche nke ọma, depụta ya maka ụmụaka anyị iji wee nye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ akwụkwọ bụkwa na akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbenye akpọrọ Uchenna, onye nke na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ edekwara m ya n'asụsụ abụọ, bụ nke bụ na peji ọbụla ịsapịrị na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee. Nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo, onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwere nwa gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụkwanụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, nke bụ na ịkpa ya bụ link aka obube gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ. Ị ga-enwetakwanụ ya n'ụzọ abụọ na Amazon, bụ nke a kpọrọ ebook na paperback. Ma ọ bụrụkwa na ị nọ n'obodo Naijiria chọọ ịzụ ya bụ akwụkwọ apụtala n'obodo Naijiria ugbu a. Akwụkwọ a nọzi available, ọ dịzi n'Enugu ugbu a dịka mụ na gị na-ekwu. Ya mere ọ bụrụ na ị nọ n'obodo Naijiria wee chọọ ịzụ ya bụ akwụkwọ, lekwa akara ekwentị a m tinyere ebe a, bụ akara ekwentị Injinia Checks. Kpọtụrụ ya, si ya na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ ka gị na ya hazie ka ọ gwa gị ebe ị ga-abịa wee nweta ya bụ akwụkwọ na Enugu. Ọ bụrụkwa na ị nọghị n'Enugu, ọ ga-ezite nwa ya ebe ọbụla ị nọ na mpaghara ọbụla nke ị nọ n'obodo Naijiria. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks na akara ekwentị a ị na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a, ka ịkwụnyere ya ụgwọ ka gị na ya hazie otu a ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Nkwa m na-ekwekwanụ gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụcha, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị, dadi mọmị, Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma ka anyị anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. We are their camp now. We are their camp. What are the for ofia? Commander. Osa. Ọta mmiri Uli. Nke Ọkịja. Okay, ọta mmiri Uli. Hola. Anyị nọ ebe a na with ndị amị. Hola. Ya camp ebe ndị kidnapụrụ na-anọ. Ọ moto da agaghị kidnapụrụ ụnyaahụ n'Ọba ka anyị tresịrị wee bịa ebe a na-anwụchi ndị anyị. Ebe a ka anyị gara. Ọ ya ka ị na-ekwu. Ya ka ị na-ekwu. Ọ ebe a ka ihe ahụ na-eme. Ebe a ka ha na-edebe ndị ha butere. Ebe a. Look at their champs. This is their champs. This is their chance where they keep people where they kidnap for night. See, Operation Udogachi is here live and direct at ọta mmiri. Ọta mmiri Uli ka anyị nọ now, live and direct ọta mmiri Uli ka ọ na-eme. Ebe a ka ha na-ebubata ndị a kidnapụrụ ekidnap.
ebe a ka ọ na-eme o. Ebe a our men are on ground. You see I'm here, bravo. You see this. I'm on a banana. It's swamp. Men are on ground. Una banana. Carry the clothes, go the other side, put them. See how? Ebe a ka a na-ebute ndị mmadụ adọmpụ under the bridge as ọta mmiri uri. Ọta mmiri uri ka anyị nọ na live and direct. Men are on ground. Men are on ground. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ asị m ka m kelegodi unu bụ ụmụnne m ndị nọ na YouTube, ndị na-ekiri m, karịsịa ndị kpọrọ m n'ekwentị, ndị dekwara m ozi si m na kedu ka ịdị, ahụ ọ dịkwa, na anyị anaghị ahụzi ihe onyonyo gị. Ana m asị unu niile daalụ n'ọrụ. Na-ekpesi ka Chineke nna gọziere m unu ebe ọ pụrụ iche, n'ihi na ọkwa unu ka m kwa ba. Ma o nweghị ihe dị ka mgbe ọbụla ịnọgidere anaghị ahụzi gị ebe a na-ahụ gị, onwe ndị na-ajụ ese gị. Ana m asị unu Chukwu gọziere m unu. Ihe mere bụ na okwu ahụ na-esere mụ na ndị YouTube bịara sekwa ọzọ. o nwere ụdị ihe onyonyo m tinyere, ha sị mba na m adakwala iwu ha ọzọ. wee were nnukwu igodo wee gbachie ụzọ, si na m agaghị etinyenwu ihe onyonyo ọbụla ma ọkwanụ mee live video, ihe dịka live video na chanel a wee ruo izuụka abụọ. Nke ahụ bụ ihe mere na unu ahụbeghị ihe onyonyo m na YouTube kamgbe izuụka abụọ gara aga. Mana ya bụ mgbachi nke ha gbachiri m, ha tọpụla ya. N'agbanyeghị na ya bụ ihe ka nọkwa na chanel m, sọsọ ndị na-eme ihe YouTube bụ ihe mara nke a, maka na ya bụ strike ga-anọrịrị 3 months before ọ pụcha. Mana nke ugbu a m ga na-atinye nwuzi ihe onyonyo wee na-asị unu daalụ n'ọlụ. Apụtala m, alọchietela m azụ. Na-etufughị oge ka anyị nyekwa anya na otu ihe onyonyo ọzọ bụ nke na-egosi otu nwa dibịa ọzọ, onye nke anwụchiri na steeti Anambra. Ya bụ nwa dibịa onye nke anwụchiri ugbu a amaghị m aha ya, amaghịbụ ime ya. Mana dịka anyị si wee hụ na ya bụ ihe onyonyo, ọ nọ n'ịga atụchiri ya aka abụọ, wee were aka ya na-akwakonye ụkọrọ ọgwụ ya niile na ihe niile o ji arụ ọrụ n'ime ụgbọala ha bụ ndị ọrụ nchekwa. Na-etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ihe video chọrọ aja na merụ gọọmenti si agbazi. ngwongwo na ngwongwo mmadụ patara dobe n'ihe na all overdose ka ọ patara dobe. All overdose ọ ya ekwuche ya ọgwụ niile na ndị ọya nyecha na kan na alụ
ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo na-etufughị oge ihe onyonyo ọzọ ngachakwa ka anyị nye anya na ya bụ nke anyị si n'obodo Ọnịcha wee nweta bụ ihe onyonyo na-egosi ụfọdụ ndị keke ndị emerụchara ahụ bụ ndị na-akọwa na ọ bụ ndị ọrụ nchekwa ime okpuru ọchịchị Ọnịcha South na ndị ọrụ nchekwa Udogachi bụ ihe merụrụ ha ya bụ ahụ. O nwere onye nke asụrụ isi egbe n'ọnụ ma nwekwanụ onye nke mgbe ọ tụrụ mgbe ha si na ha bụ ndị ọrụ nchekwa nọgidere wee na-agbapụ mbọ otu o si wee sọ ha. Kedu ihe sere ebe ahụ? Dịka anyị siri wee nụ na ya bụ ihe onyonyo, ha na-akọwa na onye isi okpuru ọchịchị Ọnịcha South bụ nke ama dịka local government chairman makwanụ ka a na-akpọzi mayor ugbu a, na ọ chịpụtara ndị agboro ndị na-ana ndị keke ego, ha wee pụta ịna ego ndị keke ewekwechiri si na ha anaghị akwụzi ụgwọ ọbụla, na gọvanọ ekwuola ya si onye ọbụla akwụzila ndị agboro ụgwọ. Dịka anyị si wee nụkwa, ha si na ya bụ onye isi okpuru ọchịchị Ọnịcha South ahụ aga kpọrọ ndị ọrụ Udogachi na ndị ọrụ nchekwa ọ dịka ndị community vigilante wee bịa ọgụ n'ebe ahụ ndị keke na-anọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ka anyị nyekwa anya na ụfọdụ ihe onyonyo ndị ahụ anyị si na Ọnịcha wee nweta ma hụ ka o si wee gaa. Ma ụfọdụ n'ime ya bụ ihe onyonyo dị njọ n'anya ma ndị bụ ọbara. O nwere onye nke asụrụ egbe n'ọnụ. Agaghị m etinyenwu ihe onyonyo ahụ otu o si wee dị ugbu a. Ọ dị ka ọsọsọ olu ya ka unu ga-anụ, maka na ndị YouTube, unu ahụla na ndị YouTube kechipụrụ m ma kpọchie m kamgbe izuụka abụọ gara aga. Ya mere agaghị m etinyenwu ya bụ ihe onyonyo nke gosiri ọbara. Sọsọ olu ya ka unu nwere ike ịnụ, ma aga m emechi iru ya emechi. Ma ọ bụrụkwa na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo otu o si wee dị, aga m etinye link WhatsApp channel m na link Telegram channel m, nke ọ ga-abụ ịkpa aka obube gị na WhatsApp channel ma ọ bụ na Telegram channel ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo otu o si wee dị. Ngwanụ ka anyị anya na ya bụ ihe onyonyo ka mpụtakwanụ. Emere gị ya ọkwa ndị Ọnịcha South Ọnịcha South mejere gị gịnị? Ndị a na-abịa n'ala ndị fe na ndị a na-abụ nnukwu igoro papa tiketi. Ndị a mee ya Ọnịcha South chairman local government Ọnịcha South bubutere. So ha pụta gị ile dị tiketi. Hapụ ile dị tiketi. So mayor emego insist upon ihe na ikwu n'ọka ya esiri na revenue house kpọpụtakwa ndị agha bịa na-emelụsi ndị keke arụ. Onye nke egbuwala isi ka ebe ọ na-ebulu gị agaba ụlọ ọgwụ. Onye nke anọ ka emeli, onye nke egburu mmalite ebulugo onye nke agaba ụlọ ọgwụ. Onye nke a ka emelụla arụ ya. Ọnụ egbe ọnụ egbe ka asị gị ndị Udogachi mmadụ ndị Udogachi wee bịa. Ọnụ egbe ka asịrị gị ya ndị Udogachi eduputere ka ha jee chụọ ndị kidnapa nọ n'ime ọfịa, chụọ taatụ bịaziri ọbụla ndị keke ka ha na-achụ. So ha mere gị ya gịrị ga-ezi ilo ifu gị ya gọvanọ, awa gọvanọ Charles Chukwuma Soludo ifu gị this thing na-agalụ gị direct na ifugo ndị ahụ ikireti ka ha ga chụọ ndị local ndị kidnappers nọ ndị keke ka ha na-achọ. Onye anyị keke driver dị ya na-akwụ ụgwọ na-akwụ tax ka ha merụlarị ya na ha na-abịa na tolls anwa asụama ngụwa bụ Chukwuma Soludo gwara anyị na ọ nọ n'ime IGR data asụama ka ha ji wee mere onye kekarị ya na-eme onye a. Kedu ihe ha kpọrọ ya? Asị na gịnị tolls sanitation tolls ka ha kpọrọ ya, kwuchisi asụama ka ha ji wee mee onye keke ya. Onye nke ọzọ nọ n'ụlọ ọgwụ kịta. So that is it. Anyị ji wee bịa submit ya petition yesterday. You got our petition. Ị nwetara my petition yesterday. Onye na-ekwu bụ chairman Owerri Road na-ekwu. Thank you. Kedu afọ anyị? Nnabike onye? Ka ife na-alụ? Ana m anya keke. Na kedu ife mee ka m fụgodu? Esi m na Danfly na-agbadata Ọchanja. So m wee ruo ukwu mango ka ndị si aje pasinja. So m na-afụ ka crowd kere, m na-asị ka na-eme ya nwa ka ndị keke bịa na-agwa m sị m na-ekwu na so mụ abịa ka m move ihe nna m ndị sekuriti abịa gbaba harassing road gba m egbe n'aka gbapụ onye m bụ na keke isi. A na-ekwuzi ka eje ebe ọ ga-etiriti ya, mụ na-ekwuzi ajụ na-ebu m wa. So onye ya na-akụ ife akịta bụ
Ife akịta bụ bullet. Weburu di man that ebe a ga-etiriti ya. Ajọ iru m a mmadụ abịa helpụzie m nyata keke m jebe Mo Street. Ibiri keke m ka dị na Mo Street kịta. Ọ ya bịa m na agosi ọma. Okay. Kedu ebe ndị a si ebe ndị a si? Ama m ebe ha si mana ebe m dakwute ha bụ na ukwu mango. Okay. So ndị ebu ka ndị ọkwa ndị asịna ndị udo ga-achị. Ha join together ma ndị udo ga-achị ma ndị security. Okay. Thank you. Ọkwa ikirichala nke ahụ na-etufughị oge ka anyị nyewekwa anya na otu ihe onyonyo ọzọ nke anyị si n'obodo Enugu Agidi nke nọ n'ime okpuru ọchịchị Njikọka wee pụta, bụ ihe onyonyo na-egosi nwoke a onye kọwara onwe ya dịka onye Cross River State na nke nwaanyị bụ onye ya bụ obodo Enugu Agidi. Nwaanyị dị ime ọnwa 7 7 months pregnancy. E wee jide ya bụ nwaanyị dị ime na nke nwoke na-abụghị di ya ebe ha gara ịgba iche na mmadụ bụ ewu. Dịka a na-ajụ ya bụ nwaanyị kedu onye tụbara gị ime, ọ sị na ọ bụ di ya tụbara ya ime. Asị ya kedu ebe di gị nọ, ọ sị na ya na di ya anọghịzi ugbu a. E wee mechaa gakwa n'iru na-ajụ ya sị ya kedu gị na di gị anọghịzi ugbu a, akwụrụ ngọ n'isi gị? Ọ sị na akwụbeghị ngọ, na ya mụọ nwa ka a ga-akwụ ngọ. Ha bụ ndị jidere ya, ndị obodo ahụ wee bee sị ya aka chọrọ ịkwụ ngọ akwụ n'isi gị, ịdị ime, iburu ya bụ ime wee gaa na-adị na nwoke ọzọ. Dịka anyị sikwa wee nụ ripu ụfọdụ ndị mmadụ na-akọwa na ya bụ nwoke onye Cross River na o bu nje bụ ọrịa obirinajọcha nke ama dịka HIV, mana nke ahụ ka bụ ripu. Nchọpụta na nnyocha ka na-aga n'iru. O nwebeghị ihe anyị nụrụ n'ọnụ ndị gọọmenti, mana ndị isi ya bụ obodo bụ nke ama dịka community leaders agwala ndị niile nọ na gburugburu ahụ onye ọbụla mara na ya bụ nwoke adịnala, ya gbarakwa gawa ụlọ ọgwụ gaa lelee onwe ya. Na-etufughị oge ka anyị anya na ya bụ ihe onyonyo ka mpụtakwanụ. Abụ onye Cross River State. Igbo Cross River State. Nwunye onye bụ ihe a? Adị ịdị ime? Ịdị ime? Onye tụrụ ime? Ọ na ụdị na n'ọgwụ before, but onye na-adị ebe a sịrị okwu since. Come outside. Just where you can come outside. Yeah, why important ke? Can one ya important ke? Ba ta na mewa. Okay. I have been having reports against you. This is to wine, but nwunye mmadụ, ma nwazi underage. They will better. Stop that rubbish. You think I'm joking? No, sir. No, sir. You think that I'm joking? No, sir. Madam Korebudi. I am Chid na no. Okay. Of Ungoy. Oyimucha nwa ibu afọ ime. Digi. Wee bata. This man, hopeless man. Jene did the only bu afọ ime mmadụ. Nwunye mmadụ. Shut up, madam. Don't talk to me. In another lesson. I'll unplay this video. About bottle. You will button or baloto. Give me when I'm messy. It's because naturally, even with me, What does it mean, so? I'm not just that. Never can I cousin. Na mountain of fire. Not just that. I'm a considering me. I'm not, and I'm a mere source before. It's just that I'm not come and the case more private.
ọ na-eme ihe natural ka mme na ndụ anọ m na ihe mamụ na ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara na etu anyị si eme ya deere anyị ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere anyị sonye ekelekwa gị na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nakwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na onye pịara m folo ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụ ọzọ ekelekwa m unu na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise nwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibogo Meje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.